They say that the Imo State IDP camp no be small thing. As we dey talk right now, they say that government don go crusade for inside that IDP camp. My wonderful people, you know say we dey shout am say that Imo State do not need IDP camp. What we need is that infrastructure, that development you are bringing to other states. Bring it to Southeast. That is what we need. And as we dey talk, the people wey dey call Mama, now they run enter inside that place, say no, their fatherland will not be taken. Now so they burn am everywhere, yata. My people, do you know that the governor of Imo State and all the whole people wey dey in charge of that IDP don come outside come deny am, say na misinformation from the federal government? I go play the video. But before they go come talk this thing, the crusade of Muhammad don already take on in that place. Let me put the video up for you to watch. Adem ụmụnne m ndị Imo, ụmụnne m ndị Igbo nke onye chiri na mgbede a ya zelu ebe ọ bụla ị nọ na n'onu m. Asị m ka m nye unu reaction from the video ndị TVC News posturu wụkwanụ ebe anyị kwuru na the National Open University Study Center enwere n'Imo State nọ n'ehime mba nnọọ na ya ejizi emelu IDP training camp, training center. So I expatiated more on it, kọwara ndị be anyị exactly ihe a na-akọ maka na ụfọdụ ada aghọtacha asụsụ bekee ada adị na-asụba ma asha na ashị na-adọba mma n'asụsụ bekee. Ihe m ji tụrie ihe n'asụsụ Igbo ka ụmụnne m ndị Igbo, ka ụmụnne m ndị Imo ghọta kpọmkwem ihe melụnụ. Odinma, Frank Ibezim, the former senator of Kigwe Zone, Mechapo, sent the quorum press release, which I have already posted in this page. Of course, Obrone follow today. Ega hoya the first thing post through today. Press release. Obrone goy of Magodaya. Ega hoebo kuru. Na onweho the IDP age shinugu number gugu e Budatani Imo State. No mistake the reporter. Na reporter made mistake. Je were picture on the IDP number gugu. Tinye na picture news and go Imo State. So no mistake the reporter of TVC News. So kainye ha benefit of doubt. Kai kwete no eziokwu. Ama mi hem je ekwu ka anyị kwete no eziokwu. Ebe ha pụtago si mba na onwe ihe dị otu ahụ dị no. Na onwe ho ka ga-esi si na mgbago ugwu kpọrọ ndị gbara ọsọ ndụ kpọdatara n'Imo State. Because n'Imo State anyị nwekwara ndị gbara ọsọ ndụ. Izombe anyị nwere ndị gbara ọsọ ndụ. Ọha ji egbe ma anyị nwere ndị gbara ọsọ ndụ. Ọsụ hitokwa ụmụta nze okporo ọlụ anyị nwecha ndị gbara ọsọ ndụ ebe a ọka igwe na onwe ya ehime mba nọ na onwe ya anyị nwecha ndị gbara ọsọ ndụ. So achọwa ndị gbara ọsọ ndụ ma ndị refeju anyị nwere ihe n'Imo State. So according to ihe senator kwuru ọ sị na ọ maka ndị Imo nọ ndị Imo ka a ga-enye that training ihe o kwuru nọ ndị Imo ka a ga-enye training a na ọ bụghị ndị ugwu ka a ga-esi na mgbago ugwu kpọdatara anyị n'Imo si ka enyebe ya training nọ ndị Imo, especially ndị ihe a metụtara ma ebe a gbara ụlọ ndị mmadụ ọkụ ma ebe e nwere unknown gunmen ma ebe ndị ihe niile ndị gbara ọsọ na this and that na ebe ahụ bụ ebe ndị Imo ga-anọ enye ha training. Anyị wee nabata ya ka nke ahụ na-egwu kọmishọna si na ya kọmishọna for information emelụ mba emelụ ụgha wee buru bata 18. O nwere ka emelụ mba si kọwarụ ndị Imo anything about the IDP training center. Before ihe si Abuja rute Imo State, it behoves on the government on ground to sensitize the people. Otu esi eme agụrụ na this governance nọ n'Imo State ndị amara ihe onweghị ihe ndị achị na ọchịchị. I keep saying it. Onweghị ihe ndị ama from onye isi ha todo onye ọdụ ha onweghị ihe ama wụ governance. I'm telling you. Normally ọha nwa kwesịrị sensitize ndị Imo before federal government ekwuwe na national television. Ha kwesịrị sensitize anyị si anyị ụmụnna na amakwa otu ebe a sịrị dị onye ọbụla ma otu dị ede ngwanekwe ihe a na-achọ ime na ehime mba nnọọ na ọkwa ndị refereju otu a na-eche akpa ndị refereju ndị nke Imo State bụ ndị anyị train ebe ahụ. Anyị adịgo that way so that video pụtazịa we can now know how to do what, accept it. Na-aghọta ebe anyị na-eje mana emelụ mba as the commissioner for information in fact commissioner of disinformation ihe emelụ mba ihe ọwụ onweghị dịka o shiri mara ọrụ ya dị ma na amaghị ọrụ ọmụnwa nọ nsokwa ka o ketere because nọ nsokwa kọwarụ ndị Imo exactly ihe ha kwesịrị ịma about that thing mere dia.
emelumba eburu no nso nkwa onwe ihe ọ na-ekwu for ho onwe ihe ọ na-akọ for ho no nso nkwa problem emelumba bụ no nso nkwa problem Hope Uzodinma bụ no nso nkwa but ana m agwa ha sị ha onye chụwara onye aka ya dị ọcha ya soji aka ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwe ọsọ ọkụ na-ere nwa awọ ana-ala oku m jiri ha jideru ha ọfọ na steeti abụ Imo steeti ekwugo m ekwuchie ya ike onye gba ọsọ ntante ya onwe onye ga-agba ọsọ n'ime anyị ahụ ishie I'm telling you so ha chee na ọha na-eme ihe ha na-eme mgbarụ ha ọsọ lai anyị ka na-ebido anyị ababeghị gia 10 anyị ka nọ na gia 1 by the time anyị ga gia 2 gia 3 gia 4 ka ha ga-aghọta ije ghọta ebe anyị na-eje n'Imo steeti onwe onye ga-agbara ha ọsọ it is a promise mụnwa na onwe m na-enye ha so gịnị ka anyị na-ekwu now they have denied it from ihe Melumba kwuru he has also denied it na enweghị ihe dịka IDP training camp Imo State Frank Ibezim the senator former senator Kigwe ekwugokwue na enweghị ihe dị otu ahụ dị nọ ndị Imo ngwa ka anyị kwuru na nwa nkịta anyị na-ahụ ndị Imo ngwa ka anyị nabata n'ihe ha kwuru mana dịka anyị na-anabata ihe ha kwuru anya anyị ga-adịkwa nkọ anya anyị ga-asakwa ntị anyị ga-eghekwuru oge ka nke ele so that enwe ha na news anyị etiwekwu ka mkpu we will not stop until the right thing is done in Imo State. Ndewo na ụmụnne m ka Chukwu okike abịa ma gaa n'ihu gọzibola m nnọọ ka ụbọchị taa gajibola anyị siriri werere. Ndị Northern people before mbịagode na Northern biko Frank Ibezim gị na Emeka Wajuba biko nọ achọ bloodshed because ihe ịwọcha ha emega n'abalị a na ị ga-ama that na everywhere is red na and ndị Northern people kwanụ unu bịakwa n'ebe ihe ọlụ unu hụrụ unu ewere because onwenye ya ga-agwa ya sị na lekwe ha emega na ugbu a anaghị ejiwa ezọrọ ndụ ya because of ishi ya ka ọ pụ iwe chi na nwanne echi asịkwa na lekwekwa ihe ụmụ Igbo mere maka ịwọcha ihe a na ihe emega ya na ka obodo wee dị mma because anyị chọha ndị ugwu na Boko Haram and ha awụkwana ịgara Enugu steeti ịga ahụ ha chọwụcha herdsmen gbuo ndị mmadụ anyị chọọ ha ihe a wepụ university asọ skuul ihe eji were confuse anyị leta na-abịazi sị na ọwụ ihe ndị camp na ọwụ refugee camp biko anyị chọọ ha ya biko today's date wụ 30th okay here first of October 2024 biko Emeka Wajuba ya iri chọrọ ime anyị n'ala Igbo anyị adịghị mma so ọ dị mma dutu na ha ji start ebe a niile biko anyị achọ ndị Awụsa na ndị Yoruba ma ndị na-awụ ndị Igbo anyị achọ ha so onye ma eji na break ga ebe a na ọ Biafra ka anyị chọrọ Nigeria. My wonderful people, shebi you don see am. This is a very big message give to the federal government that nothing you will do, you can take Ali Igbo. You can, this even intercontinental marriage you are talking about is not for the Igbo people. This Nigeria is very clear to everybody. It's a different home country. And the time acknowledge this is more better for you. You have a place where you budget and build anything you want to build, but in Southeast, you are using it for politics. You think we are fools. We are not. So the way it happened now is the way they will stand up and say, hey, enough is enough. You cannot stop them. That is the truth of the matter. My wonderful people, they say that some people, some group of companies, they go, they steal the Biafra resources where they for Enugu, where they call Koro. They say they don't finish that coal for Enugu. They carry them, they go, they sell illegally, and they are not contributing anything to the community. I will play the video where they carry and they pass, so may you watch before we come back and continue. 10 trucks, you can get 10 trucks. Cool, without any compensation. Ne truck can go to 10 buffalo. Unu say bank unu blue, I carry 10 trucks. No compensation. Call be a move to fund the mother behind our way. Unu tukuyo, Chinobuyu, Tiwo, and Dara. Now the company, with escort, no compensation. My wonderful people, most often I go they ask wetin they use this code do. Do you know that this code where they see like this now, they use and they generate light? 80% of Chinese light
they use this code for Enugu. This code now they use the generator. 80% of China light, they're using it. Just like Iranian of Burkina and what are they calling it? The Niger Republic. So because of all this bad government, that they try to make some resources where they for our land irrelevant. Like say this one now just nothing, no, it's just not. But one day, go do your own research. You will find out that mineral resources in your land is a hot cake and selling in high prices. So now so it be and I say my bring a conscious now more they follow up, they know wetin they have, because we started this shouting of this IDP camp where they want go bring on, and they don't change. I mean, they don't see tension there. Their fear now be this thing. Finally, their fear still happen. I beg more share the video as they read.